ọ bụ ihe a na-ekwu n'oge niile na mgbe a bịara n'ihe banyere ọmụma, ihe dị ike n'anya nye anyị abụghị ịmụta ihe ndị ọhụrụ, kama ọ bụ icheta ihe ndị anyị mararị. Otu a ka ọ dịkwa n'ihe nke ime mmụọ. Ọ bụ ezie na ọ bụ mmasị anyị ịga n'ihu n'ito eto ma dịkwa ike n'ime Kraịst nakwa ihe ọmụmụ nke okwu Chineke, ma ọ dịkwa oke mkpa nye anyị icheta ihe ndị nke anyị mararị, icheta ikwesị ntụkwasị obi nke Chineke nakwa ebe o siri kpọpụta anyị. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ ndị eriri obi ha. Ana m arịọ gị na-agbakwa gị ume ka ị gee ntị ugbu a dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị ga-eleba anya ugbu a n'isiokwu ọzọ nke dịkwa oke mmasị, nke dị ụtọ nke ukwuu, bụ nke a kpọrọ ndị eriri obi ha. Ọ bụ site n'akwụkwọ ndị Galatia 3, malite n'ahịrị nke 1 ruo na nke 5 ka anyị were ihe ọmụmụ a. N'usoro nke ọmụmụ nke isiokwu a, gee ntị, anyị ga-eleba anya n'ajụjụ banyere usoro nke ihe bụ isi n'okpukpere ndị nke Kraịst. Ọ bụghịkwa naanị nke a, anyị ga-ahụkwa ajụjụ banyere usoro dị iche iche nke okpukpere ndị nke Kraịst. Anyị ga-akwa n'ihu ịhụ ajụjụ banyere izu oke nke okpukpere ndị nke Kraịst. Anyị ga-agafere nke a banyekwa n'ajụjụ banyere mkpagbu nke okpukpere ndị nke Kraịst. Anyị ga-ahụkwa na ihe anyị na-ekwu okwu ya taa bụ ajụjụ banyere ịdị ike nke okpukpere ndị nke Kraịst. N'oge nke oke ihe isi ike na ụkọ nke akụnụba nke e nwere na mba Amerịka ọtụtụ afọ ndị gara aga, e nwere otu nwoke, onye aha ya bụ Yates, onye nwere ala dị ukwuu na mpaghara ndịda nke obodo Texas. Ọ na-ara azụ atụrụ n'ala ya. Ọ dakwara ogbenye nke ukwuu. Ọ bụkwa ejisiri ike ka o ji enweta ihe na-ezuru ya n'ezinụlọ ya erimeri. Ọnọdụ ya gara n'iru ịdị njọ karịa, ruekwa na ọ fọdụrụ nwa nke nta ka ọchịchị obodo napụ ya ala ya, n'ihi na ọ bụ ihe dị ike nye ya ịkwụ ụtụ nke ruru ndị ọchịchị obodo n'ebe ala ya nọ. Ọ bụ ezie na nke a bụ ọnụ ahịa ego dị ala nke ukwuu, ma otu ndị ụlọ ọrụ ndị na-ahụ maka igwupụta mmanụ site n'ime ala bịakwutere ya ma sịkwa ya, Maazị Yates, anyị kwenyere na e nwere mmanụ petrol n'okpuru ala gị. Ị ga-ekwenye ka anyị malite ọrụ igwu mmanụ ịchọpụta? Yates kwenyere, n'ihi na o kwenyere na nke akara ya mma karịa ịtụfu ala ahụ n'aka ndị ọchịchị obodo. Ọ dịkwa ihe ọbụla nke ọ ga-efu ya. Ya mere, ndị ụlọ ọrụ nwetara ikike igwu mmanụ n'ala ya. Ha wee malite igwu. Ọ dịkwa anya ha malitere igwu, ha gwutere mgbakọta mmanụ nke a gụnyere dịka otu n'ime mgbakọta mmanụ kachasị ukwuu nke ahụ wụrụ na mba Amerịka niile. Olulu mmanụ nke dị n'ala Maazị Yates malitere igwupụta ihe karịrị 1,000 barel mmanụ 80 kwa ụbọchị. Naanị n'ime otu ụbọchị, Maazị Yates ghọrọ aka ji akụ n'ogo nke $1,000. Ọ bụghị ya? Ma ọ bụrụ na ichezie echiche nke ọma banyere ya, ị ga-achọpụta na ọ dịworo ya anya Maazị Yates bụrụ aka ji akụ. Naanị ihe mere bụ na ọ maaraghị banyere ya, n'ihi na ọ bụghị ụbọchị ahụ nke ndị ọrụ igwupụta mmanụ ahụ bịara n'ụlọ ya ka mmanụ ahụ batara n'okpuru ala ahụ. Mmanụ petrol a nọ n'okpuru ala nke bụ nke Maazị Yates kamgbe ọtụtụ afọ, mana uche ya adịghị na ya. Nke a na-echetakwara m banyere ọtụtụ ndị nke Kraịst ndị m onwe m zuteworo. Eleghị anya, ọ bụ na-adị banyere ndụ nke m onwe m n'otu oge ma ọ bụ nke ọzọ. Mmadụ ndị na-ana ebi ndụ n'ime ụbịam nke ime mmụọ, ebe ha nwere akụnụba niile nke Chineke n'ime Kraịst Jizọs n'ọba aka ha. Echekwara m na ọ bụ nke a bụ ihe na-egbu Pọl mgbu na mkpụrụ obi banyere ndị enyi ya ndị nzukọ nke dị na Galatia. O dere okwu ndị a site n'obi mgbawa dịka ọ na-ahụ ihe ha na-eme. Ọ hụrụ ka ụmụnna ndị a ndị nọ na nzukọ nke dị na Galatia, ndị bataworo n'okwukwe n'ime Kraịst Jizọs, ka ha na-alaghachi azụ ibi ndụ n'okpuru iwu, ịnọ n'okpuru ụbịam nke obibi ndụ n'okpuru iwu. Ọ dịkwa ike nye ya ikweta na mmadụ pụrụ ịrapụ ngọzi dị ukwuu otu a dịka amara nke Chineke ije tinye onwe ya n'agbụ nke iwu. Ị maara, dịka m na-agụ akwụkwọ a, ana m ahụta
na ọ dịghị ihe ọbụla nke dị ịtụnanya nke ukwuu na ndụ Pọl ka ndị a kwere ekwe n'obodo Galatia. Ha tụrụ ya n'anya nke ukwuu. Ha mere ka ebubo wụọ ya n'arụ n'isi nke 4 n'ahịrị nke 13 ruo na nke 15. Ị pụrụ ịhụta obere onyonyo nke bụ ihe mere n'oge mbụ na mbụ mgbe Pọl zutere ha, n'ihi na a gwara anyị malite n'ahịrị nke 13. Ọ na-asị otu a: ma unu matara na ọ bụ n'ihi adịghị ike nke anụ arụ ka m ziri unu ozi ọma na mbụ. Unu akpọghịkwa ihe dị n'anụ arụ m nke bụ ọnwụnwa n'ebe unu nọ ihe efu, ọ sọghịkwa unu oyi. Ngwale nke ọ sịrị: kama unu nara m nke ọma dịka mmụọ ozi nke Chineke, dịka Kraịst Jizọs. Olee ebe ọ dịkwa bụ ọkpụkpọ unu na-akpọ onwe unu ndị ngọzi dịrị, n'ihi na agbara m unu ama na ọ bụrụ na ọ bụ ihe unu pụrụ ime, unu ga-agụpụtaworị anya unu nye m. Ebe a ka ọtụtụ mmadụ na-agodo aka inye nkọwa na ogwu ahụ nke dị n'arụ Pọl bụ nsogbu anya. Ma gee ntị ka unu nụ ihe Pọl na-ekwu. Ọ sịrị: n'oke mbụ na mbụ mgbe mụ na unu zutere ndị Galatia, abịakwutere m unu wee kwuso ozi ọma nye unu wee mesoo m dịka a ga-asị na ha bụ mmụọ ozi. Unu nabatara m, unu kpọrọ m nye onwe unu hụkwara m n'anya nke ukwuu, ruekwa na unu dịrị na njikere inye m ihe ọbụla nke dị oke ọnụ ahịa nye unu. Pọl sịrị: ejiri m ozi ọma bịakwute unu, ejikwara m ije n'etiti unu n'ime eziokwu nke amara nke Chineke. Unu nabatakwara m dịka mmụọ ozi nke sitere n'eluigwe. Nke a mere ka ibubo wụọ m n'ahụ, bụ ihe nke unu mere. Ma ugbu a lee ihe kachasị adị ịtụnanya nye Pọl, nke mekwara ka ibubo nwa ya n'ahụ karịa, bụ ka ha siri mee ngwa ngwa ịpụ site n'eziokwu nke ọ kụziri ha. Cheta na ọ sịrị n'isi nke 1 ahịrị nke 6: ọ na-eju m anya na unu na-esi n'aka onye kpọrọ unu na amara Kraịst gbabiga ọsọ ọsọ otu a n'ozi ọma dị iche. Ọ dịkwa mgbe ọbụla nke a kwụsịrị iju Pọl anya, bụ ihe nke ha mere ka ha siri hụ ya n'anya n'oge mbụ. Ọ dịghịkwa anya o siri n'iru ha pụọ. Ha họrọ ndị okpukpere ndị Juu ndị sitere Jerusalem bịa dọkpụrụ ha pụọ site n'okwukwe. Ị hụrụ ya, ndị kwere ekwe na Galatia ahapụwo Kalvarị, ha laghachiwokwa n'ugwu Sinai. Ha laghachiwo site n'ịbụ ụmụ ndị ikom banyekwa ọzọ n'ịbụ ohu. Ha esitewo n'ịbụ ndị nwere onwe ha banyekwa ọzọ n'ịbụ ndị nọ n'agbụ. Ha esitewo n'okwukwe banye n'ọlụ nke iwu. Ha esitewokwa n'ebe Kraịst nọ pụọ laghachikwa azụ ịma ka omenala dị iche iche nke iwu. Pọl na-agwakwa ha na ha enupụwo isi, na ha bụ ndị ezonarịrị uche ha. Ha bụ ndị aghọrịrị. Ugbu a kwa ha aghọwo ndị nwere nkwarụ. N'ahịrị ole na ole ndị a, Pọl na-ewepụta ọdịiche nke dị n'etiti ihe ọ dị ka ya ibi ndụ n'okpuru iwu nakwa ibi ndụ n'okpuru nke amara. Ihe ozi ya chọrọ ime ka ndị enyi ya nọ na nzukọ dị na Galatia mata bụ na nzọpụta bụ naanị site n'otu ụzọ ka esi enweta ya. Ọ bụkwa site n'otu ụzọ ahụ ka esi echebe ya. Otu ụzọ ahụ ka esi enweta nzọpụta bụ ya bụ naanị otu ụzọ nke ị pụkwara isi chekwaa ya. Ndụ onye nke Kraịst na-amalite n'okwukwe. Ọ bụkwa site n'okwukwe ka a na-eme ka ọ nọgidesi ike. Ndụ onye nke Kraịst na-amalite n'ime mmụọ. Ọ bụkwa n'ime mmụọ ka ọ na-adịgide. Anyị na-amalite ndụ onye nke Kraịst n'ime ike nke Chineke. Amaghịkwa mmadụ ole n'ime anyị maara na ị pụghị ibi ndụ onye nke Kraịst ma ọ bụrụ na ị nweghị ike nke Chineke. Nke a kwesịrị ido anyị anya. Ma lee ka o siri dị mfe nye anyị ime ihe site n'ụzọ dị otu a. Anyị na-asị, ọ bụ ezi onye nwe m, ọ bụ amara ka i jiri zọpụta m. Ana m ekelekwa gị maka nzọpụta m. Ugbu a leekwa ihe ndị dị otu narị n'ọnụọgụgụ ndị m depụtara, ndị m na-aghaghị ime iji tozuo oke inweta onyinye a. E nwere ọtụtụ ndị nke Kraịst ndị kwenyere na ọ bụ amara ka e jiri zọpụta ha. Ma mgbe nke a gasịrị, anyị aghaghị ichekwa ije ije anyị na Chineke site n'ọlụ ọma niile anyị na-alụ, ndị ga-emekwa ka anyị bụrụ ndị a nabatara n'iru Onyenwe anyị. Iji mee ka ihe ọ na-ekwupụta ihe, Pọl na-aga ugbu a ịjụ ndị kwere ekwe na Galatia ajụjụ 5. N'ezie, ọ bụrụ na ị chọrọ idepụtasị ahịrị 5 mbụ nke akwụkwọ ndị Galatia isi 3 n'akwụkwọ, naanị ihe ị ga-eme bụ iso okirikiri gburugburu akara njụ ajụjụ niile e nwere n'ebe ahụ, ma depụtakwa nke ọbụla n'otu ogologo ahịrị. N'ihi na ahịrị 5 mbụ bụ ajụjụ 5 nke Pọl jụrụ ndị kwere ekwe ndị a. Ajụjụ ndị a ga-eme ka ụmụnna ndị Galatia ndị a lebagharịa anya n'ime nwapụta ha n'ime Kraịst. Lee ajụjụ nke mbụ n'ebe a. Ajụjụ nke mbụ bụ ajụjụ banyere usoro nke ihe bụ isi n'okpukpere ndị nke Kraịst. Hụta ihe o kwuru. Ọ sịrị,
ma ndị Galatia na-enweghị uche, onye riri obi unu ndị e were Jizọs Kraịst gosi ọra mmadụ n'anya unu dịka onye akpọgidere n'obe? Ndị Galatia na-enweghị uche, onye riri obi unu ndị e were Jizọs Kraịst gosi ọra mmadụ n'anya unu dịka onye akpọgidere n'obe? Mmadụ ole n'ime unu maara n'otu n'ime ụzọ Pọl hụrụ n'anya nke ukwuu iji wee malite akwụkwọ ozi ọbụla nye ndị enyi ya bụ malite site n'isi ha ndị m hụrụ n'anya, ma ọ bụ isi ha ụmụnne m ndị m hụrụ n'anya nke ukwuu? Ma ị gaghị ahụta nke a n'ime akwụkwọ ndị Galatia. Mba, n'ebe a Pọl akpọghị ndị Galatia ndị m hụrụ n'anya. Ọ sịrị ha ndị Galatia na-enweghị uche. J.B. Phillips siri otu a tinye ya n'ụzọ nke ya. Ọ kpọrọ ha ezi ndị Galatia nzuzu. Onye mere ka unu daa iberibe? Eugene Peterson tinyere ya otu a. Ọ sị, unu ndị Galatia isi ezughị oke. Mmadụ oriri unu amụsụ, uche unu ofunarịrị unu. Okwu ndị a bụ ndị Pọl jiri agwa ndị kwere ekwe na Galatia okwu, bụ okwu ndị jupụtara n'iju anya, n'ịtụnanya nakwa na mwute. Nye Pọl, ọ bụ ihe na-apụghị ịkọwa na ndị Galatia ndị a na-agbapụ site n'oziọma nke amara ịbanye n'otu usoro nke agbụ nke iwu. Ọ bụrụkwa na ichetara akụkọ anyị, ihe mere bụ na nzukọ ukwu dị na Jerusalem zipụrụ ụfọdụ mmadụ n'ebe ahụ. Ndị ozi a bịakwara ma gwa ndị a kwere ekwe na Galatia na ọ bụ ezie na-azọpụtawo ha site n'okwukwe nke ha kwere na Kraịst Jizọs. Ọ bụkwa ezie na nke a bụ site na amara, ma ugbu a azọpụtaworo ha. Ọ bụrụ na ha chọrọ ka ha bụrụ ndị azọpụtara n'ezie, ha aghaghị ịlaghachi ma bụrụkwa ndị ebiri ugwu. Ha aghaghịkwa isoro iwu niile nke idebe ụbọchị izu ike nsọ. Ha agaghịkwa idebe iwu niile dịka Mozis nyere ya ụmụ Izrel, n'ihi na nzọpụta n'ime Kraịst Jizọs naanị ezughị oke ime ka ha bụrụ ezi ndị nke Kraịst. Ha kwesịrị ịgbakwunye iwu n'elu ya. Pọl mekwara nzaghachi nye nke a n'iwe, n'ihi na amara agaghị aga n'iru ịbụ amara ma ọ bụrụ na etinye ihe ọzọ ọbụla n'elu ya. O wee kpọọ ha ndị Galatia ndị na-enweghị uche. Ugbu ọ bụ ezie na J.B. Phillips tụgharịrị ya ka ọ bụrụ ndị nzuzu, ma ọ kpọghị ha ndị nzuzu, n'ihi na okwu a nke anyị hụrụ ebe a nke bụ onye na-enweghị uche adịghị ekwu okwu maka onye echiche uche ya na-ezughị oke, kama ọ na-akọwa mmadụ onye na-adịghị nkọ n'ihe nke ime mmụọ. Ọ na-akọwa mmadụ onye na-adịghị etinye akọ n'uche nke Chineke nyere ya n'ọlụ. Ihe Pọl na-ekwu bụ, unu na-eme dịka ndị uche ha funarịrị. Gịnị mere echiche uche unu banyere amara nke Chineke? Ihe nke a na-achọkwa ịgwa anyị bụ na onye ọbụla nke nwere ezi nghọta nke ihe nke ime mmụọ kwesịrị ịhụ na ọ bụ ihe na-apụghị omume bụ mmadụ ịzọpụta onwe ya site n'ịgba mbọ nke idebe iwu, nke pụtakwara na ọ bụrụ na mmadụ apụghị ịzọpụta onwe ya site n'ịgba mbọ nke iwu, onye ahụ apụghịkwa ichekwa nsọpụta ya nke o nwetara n'ụzọ nke amara site n'ịgba mbọ nke iwu. O wee kọwaa ihe mere ndị Galatia site n'iji obere okwu a nke bụkwa isiokwu anyị taa, iri obi mmadụ. Ọ jụrụ ha sị, onye riri obi unu? Okwu a nke bụ iri obi sitere n'okwu Grik nke a hụtara naanị n'ebe a n'ime agba ọhụrụ niile nke akwụkwọ nsọ. Akpọrọ ya baskaino. Ọ bụkwa okwu nke pụtara ịdọrọ ma ọ bụ ịkpọpụ akọ na uche mmadụ, ime ka akọ na uche mmadụ rahụ ụra. Mmadụ ole n'ime unu maara mmadụ onye bịakwutere Kraịst ha jupụtakwara n'obi aṅụrị? Eleghị anya mgbe ahụ ị ga-asịkwa onye nke anọ ga-aghọ dimkpa n'ime Onyenwe anyị. Eleghị anya o nwere ike ịghọ onye ozi. Ma mgbe ị na-ezute ha n'okporo ụzọ, mgbe ihe dịka ọnwa anọ gasịrị, ị na-ajụkwa ya sị, ezi enyi m, ọ bụ gịnị mere? Otu onye kụrụ aka n'ọnụ ụzọ ụlọ ha ma gwakwa ha na ihe ha kwenyere abụghị eziokwu, site n'ụzọ dị otu a dubakwa ha n'echiche nke na-ezighị ezi. Nke a bụ ihe Pọl kwuru mere ndị Galatia. Ọ sịrị, otu onye batara n'ime unu ma duhiekwa unu, rie obi unu site n'ime ka unu kwenye n'ihe nke na-abụghị eziokwu. N'ebe a o jiri okwu a nke bụ onye, nke a na-akọwakwa na ọ bụ otu onye mere nke a. Eleghị anya ọ bụ otu n'ime ndị a ndị a kpọrọ ihe, ndị anyị hụrụ banyere ha, ndị a kpọrọ ide nke nzukọ. Ma nke kachasị mkpa bụ na ọ bụghị naanị otu mmadụ, ọ bụ ekwensu n'onwe ya. N'ihi na n'eziokwu ọ bụ ya bụ oke onye aghụghọ ahụ, nna nke ndị aghụghọ na ndị ụgha niile. Mmadụ ole n'ime unu maara nke a? Ọ bụ ya bụ onye na-aghọgbu ndị mmadụ ime ka ha kwenye n'ihe ndị na-abụghị ezi ya. Oziọma Jọn 8 ahịrị nke 44 sịrị na ọ bụ onye aghụghọ, onye ụgha, na ọ bụkwa ya bụ nna nke ndị ụgha niile. Sitekwa na mbido otu a ka ọ dị. Pọl na-agwa ha sị, unu arapụwo mmadụ ka ọ ghọgbuo unu, ime ka unu wepụ anya unu site n'ebe Kraịst onye akpọgburu n'obe nọ. N'ihi na o mere ka ọ pụta ihe n'ebe a
ọ sị abịara m ma gosi unu Kraịst Jizọs bụ onye akpọgburu n'obe. Okwu a nke bụ gosi bụ okwu nke pụtara ime ka ihe pụta ìhè ma dookwa anya dịka ibipụta ya n'obodobe akwụkwọ. Pọl sịrị ebuliri m Kraịst Jizọs elu nye unu n'ebe ọ pụtara ìhè, ruekwa na ọ dị nnọọ ka a ga-asị na unu na-ahụ ya n'elu obe ebe a kpọgidere ya. Ekwusara m ya nye unu bụ Jizọs onye nke akpọgburu n'obe, nakwa amara ya nke na-asọpụta site na Kalvarị. Onye riri obi unu iwepụ anya unu site na nke a, ma tighachikwa anya unu ọzọ n'ebe iwu nọ, nakwa n'idebe iwu dịka ụzọ unu ga-esi bụrụ ndị a nabatara n'ebe Chineke nọ. Pọl na-echetara ndị Galatia na site n'ụbọchị mbụ mgbe ọ zọbatara ụkwụ n'ime obodo ha, o kwusara oziọma nke Kraịst Jizọs. Ha nụkwara ya dịka ọ na-ekwusa oziọma nke bụ eziokwu. Lee obere ihe nke sitere n'otu n'ime oziọma ya nke o kwusara n'otu n'ime nzukọ ndị dị na Antiọk nke Pisidia na akwụkwọ ọlụ ndị ozi isi nke 13 malite n'ahịrị nke 38 ruo na nke 39. Aga m ekwupụta kpọmkwem ihe onye ozi a kwuru dịka ọ na-ekwusa oziọma nye ndị a. Lee ihe ọ na-ekwu, ọ sị ya mere maranụ nke a ụmụnne m, na a na-esite n'ọnụ onye a kwusaa mgbaghara mmehie niile nye unu. Ọ bụkwa n'ime onye a ka a na-agụ onye ọbụla nke kwere na ya na onye ezi omume na ihe niile nke a na-apụghị ịgụ unu na ndị ezi omume na ha n'ime iwu Mozis. Nke a bụ oziọma Pọl, nke a bụ oziọma nke o kwusara nye ha mgbe ọ bịara n'ụlọ nzukọ ha. Ya mere ajụjụ nke mbụ nke ọ jọrọ ịjụ ha dịka ọ na-amalite ozi ya nye ha n'isi nke 3 nke akwụkwọ ndị Galatia bụ nke a. Ọ chọrọ ịmata, ọ bụ Jizọs ka m kwusara nye unu ka ọ bụ omenala nakwa ememe dị iche iche nakwa ihe ndị a niile bụ ndị unu laghachara azụ n'ime ha n'ihi ndị ozizi ụgha ndị batara n'ime ndụ unu ka m kwusara nye unu. Lee ka o siri dị mkpa nke ukwuu na Pọl ga-eguzoro n'iru mmadụ ndị a ma leghachikwa anya azụ n'ime ndụ ya ma chọpụtakwa na ọ dịghị ihe ọbụla nke ọ rapụrụ nke ọ na-emeghị ka ha mara n'ime ozi ya. O kwusara nye ha ihe niile nke ha kwesịrị ịmata banyere Jizọs na-enweghị ihe ọbụla. O wepụtara ya n'ụzọ pụtara ihe ma sakwa mbara nye ha. Ọ bụ ihe akwụkwọ nsọ gwara anyị. Ugbu a ebe o wepụtaworo ozi ọma nye ha n'ezi mkpachara anya, nke a na-enyekwa m ezi agbamume dịka onye ọzụzụ atụrụ, n'ihi na oge ụfọdụ ana m eche na ana m agba nnukwu mbọ ịkụziri ndị mmadụ ihe, ma ọtụtụ oge ọ na-adị ka a ga-asị na ọ banyeghị ha na ntị. Ma mgbe ahụ ana m eche n'ime obi m sị, onye nwe m, gịnị ka m na-emetaghị nke ọma? Ọ dị mma. Pọl kwusara obi ya niile. O wepụtara obi ya niile nye ndị Galatia, ma ha enwetaghị ya. Ajụjụ banyere usoro nke ihe bụ isi n'okpukpere ndị nke Kraịst. Ugbu a hụta nke abụọ, ọ jụrụ ha ajụjụ ọzọ, ajụjụ banyere usoro dị iche iche nke okpukpere ndị nke Kraịst. N'ahịrị nke abụọ sịrị, naanị nke a ka m na-achọ ịmata n'ọnụ unu. Unu sitere n'ọlụ dị iche iche nke iwu nata mmụọ nsọ, ma ọ bụ na unu sitere n'ọnụnụ nke okwukwe nata ya? Gee ntị ka ịhụta ka Pọl siri hazie okwu ya. Ọ sịrị, naanị otu ihe ka m chọrọ ka unu gwa m. Ọ bụrụ na unu ga-asa m ajụjụ a, ọ gaghị adịkwa mkpa unu ịsa m ajụjụ ọzọ. Lekwa ajụjụ a n'ebe a. Mgbe unu natara mmụọ nsọ, ọ bụ site n'ọlụ dị iche iche nke iwu ka unu natara mmụọ nsọ, ka ọ bụ site n'ọnụnụ nke okwukwe? Ọ bụ ihe dị mmasị ịghọta na ndị Jentaịl ndị a, ha niile bụ ndị kwere na Kraịst. Ha niile natara mmụọ nsọ. Ọ ga-amasịkwa m ichetara anyị niile bụ ndị nke Kraịst na anyị niile nwere mmụọ nsọ. E nwere ọtụtụ mmadụ ndị na-asị ị ga-ebu ụzọ ghọọ onye nke Kraịst, mgbe ahụ ị ga-echere maka ngọzi nke abụọ, emesịakwa ị ga-anata mmụọ nsọ. Mba, nke ahụ abụghị eziokwu. Ọ bụghị ihe akwụkwọ nsọ gwara anyị. E nwere ihe ole na ole nke m pụrụ ịgwa gị. Nke mbụ, ọ bụrụ na ị bụ onye a zọpụtara, ị nwere mmụọ nsọ, n'ihi na ị pụghị ịbụ onye nke Kraịst ma ọ bụrụ na ị nweghị mmụọ nsọ. Ọ bụrụ na ị na-anụ olu m taa, ị na-echekwa ka mmụọ nsọ bịakwasị gị ma ị nabatawo Kraịst n'ime ndụ gị, kwụsị iche maka ịnata mmụọ nsọ. Ọ nọrị n'ime gị. Eleghị anya, otu onye na-asị ugbu a, onye ọzụzụ atụrụ, kedu ebe i siri nweta nke a? Ọ dị mma, obi dị m ụtọ nkuku na ịjụrụ ajụjụ a, n'ihi na ọ nọ kpọmkwem n'ebe a n'ime okwu Chineke. Ime ha akwụkwọ nsọ gị na akwụkwọ ndị Rom 8 ahịrị nke 9. Ọ na-asụ taa, ma unu onwe unu anọghị n'anụ arụ, kama unu nọ n'ime mmụọ nsọ, ma ọ bụrụ na ọ bụ ezie na mmụọ nke Chineke na-ebi n'ime unu. Ma ọ bụrụ na onye ọbụla enweghị mmụọ nke Kraịst, gịnị mere ya? Ọ sị gịnị? Onye ahụ abụghị nke ya. Ọ bụrụkwa na nke ezuru gị, ị pụrụ ịga n'akwụkwọ ndị Kọrent nke mbụ isi nke 12 ahịrị nke 13. Ọ sịrị, n'ihi na n'ime otu mmụọ nsọ ka e mere anyị onwe anyị niile baptizim ịba n'otu arụ, ma anyị bụ ndị Juu ma ọ bụ ndị Grik, ma anyị bụ ndị oru ma ọ bụ ndị nwere onwe ha,
ihe mekwara ka anyị niile ṅụọ n'ime otu mmụọ nsọ. ị hụrụ ya? Mmadụ ole ka ọ na-ekwu okwu ya? Ọ sịrị mmadụ niile. Ọ bụrụ na ị gaa n'akwụkwọ ndị Efesọs isi mbụ ahịrị nke 13, ọ sị onye unu onwe unu nọkwa n'ime ya mgbe unu nụrụ okwu nke eziokwu ahụ bụ oziọma nke nzọpụta unu. Ọ bụkwa n'ime ya mgbe unu kwekwara na ya ka eji mmụọ nsọ nke nkwa ahụ ka unu akara. Ọ sị gịnị? Mgbe unu kwekwara na ya ka eji mmụọ nsọ nke nkwa ahụ ka unu akara. Kedu mgbe eji mmụọ nsọ nke nkwa ahụ ka unu akara? Ọ bụ mgbe e mesịrị? Mba, ọ sị mgbe unu kwekwara na ya. Mgbe unu nụrụ okwu nke eziokwu ahụ bụ oziọma nke nzọpụta unu. Ọ bụkwa n'ime ya mgbe unu kwekwara na ya ka eji mmụọ nsọ nke nkwa ahụ ka unu akara. Ndị Efesọs isi mbụ ahịrị nke 13. Ọ bụrụ na mmadụ ọbụla sị gị abụ m onye nke Kraịst ma anabatabeghị mmụọ nsọ, ana m eche mmụọ nsọ, ị kwesịrị ime ka onye ahụ nọdụ ala. Ị ga-esitekwa n'okwu Chineke dozie ha olu. Ya mere ajụjụ nke Pọl bụ ajụjụ nke dabara adaba. Ọ sị ha mgbe unu natara mmụọ nsọ nke bụ mgbe a zọpụtara unu, ọ bụ site n'ọlụ dị iche iche nke iwu ka unu natara ya, ka ọ bụ site n'ọnụnụ nke okwukwe? Mmadụ ole n'ime unu maara na ọdịiche nke dị n'etiti iwu nakwa amara dị mfe nke ukwuu? Lee ebe a, iwu sịrị mee ma amara sịrị emesiwo. Iwu sịrị gbaa mbọ ma amara sịrị nwee ntụkwasị obi. Iwu sịrị lụọ ọlụ ma amara sịrị kwere. Ya mere ị nwere ọdịiche dị ukwuu n'etiti ha abụọ. Ihe Pọl na-ekwu bụ nke a: ị pụghị ibi ndụ onye nke Kraịst site n'ụzọ ọzọ dị iche karịa n'otu ụzọ ahụ nke ị siri nata ya. Ka m jụọ gị ajụjụ, kedu ka ị siri nata Kraịst? Ọ bụ site n'okwukwe ka ọ bụ site n'ọlụ dị iche iche nke iwu? Anyị niile maara na e nwere naanị otu ọsịsa nye ajụjụ ahụ. Ruokwa mgbe ị bịakwutere Kraịst ma nabata ya, gịnị ka akwụkwọ nsọ kwuru? Akwụkwọ nsọ sị na ị bụ onye nwụrụ anwụ n'ime njehie nakwa n'ime mmehie. Onye ọbụla bụ onye na-enweghị Kraịst nọ n'ọnwụ nke ime mmụọ. Ọ bụkwa naanị Chineke pụrụ ịkpọghachita ha na ndụ. Ọ dịghị ọlụ ọbụla nke ị pụrụ ịlụ iji wee kpọghachita ihe ọbụla nwụrụ anwụ tupu Kraịst abatakwa n'ime ndụ anyị. Anyị niile bụ ndị nwụrụ anwụ. Anyị nwụrụ pịa. Ndụ ọbụla adịghịkwa n'ime anyị. Naanị site n'enyemaka nke Chineke pụrụ ime ihe niile ka anyị pụrụ ịghọ ihe ọzọ na-abụghị ndị nwụrụ anwụ. Ọ bụ ya mere ịgba mbọ ime ka anyị bụrụ ndị Chineke ga-anabata site n'ọlụ dị iche iche nke iwu bụ ihe nzuzu. Ọ bụ ya mere Pọl jiri jụọ ndị Galatia ndị ajụjụ: unu ndị Galatia na-enweghị uche, onye riri obi unu ịlaghachikwa azụ ọzọ n'ihe ndị ochie ndị ahụ ndị na-abaghị uru? Ya mere na nke abụọ ya, nzọpụta bụ banyere usoro ndị anyị na-agabiga. Ụzọ esiri zọpụta anyị, ọ bụ site n'ọlụ dị iche iche nke iwu ka ọ bụkwanụ site n'okwukwe? N'ezie, ajụjụ ndị a bụ ndị Pọl jụrụ ndị Galatia ndị a bụ ndị kwere na Kraịst bụ ajụjụ ndị dị mfe nke ukwuu, ndị pụkwara ịkpọghachi obi anyị niile, ọbụnadị anyị onwe anyị bụ ndị na-ege ntị. Ọ sị mgbe unu natara mmụọ nsọ, mgbe unu nabatara Kraịst, mmụọ nsọ wee bata n'ime unu, ọ bụ site n'ọlụ niile dị iche iche nke iwu ka ọ bụ site n'ọnụnụ nke okwukwe? Ọ sị ma unu onwe unu anọghị n'anụ arụ, kama unu nọ n'ime mmụọ nsọ. Ma ọ bụrụ na ọ bụ ezie na mmụọ nke Chineke na-ebi n'ime unu. Ọ gara n'iru ma ọ sị ma ọ bụrụ na onye ọbụla enweghị mmụọ nke Kraịst, onye ahụ abụghị nke ya. Nke pụtara na ngwa ngwa ahụ mgbe ị nabatara Kraịst dị ka onye nwe gị na onye nsọpụta gị, ị na-anata mmụọ nke Kraịst. Ugbu a ajụjụ ya bụ, mmụọ a nke ị natara, ọ bụ site n'okwukwe ka ọ bụ site n'ọlụ niile dị iche iche nke iwu? Ndị Galatia ndị na-enweghị uche, kedu ka unu siri chee na unu pụrụ isite n'ụzọ ọzọ chekwa ihe nke unu natara site n'ụzọ ọzọ? Ọ bụrụ na amaghị na ọ bụkwa naanị site n'otu ụzọ ahụ nke unu siri nata Kraịst ka unu pụrụ isi chekwaa ya, site n'okwukwe nakwa site na amara niile nke Kraịst. Ma tupu anyị bịa na njedebe nke agba nke mbụ nke isiokwu a, ajụjụ mbụ: ị nwere Kraịst? Ọ sị ma ọ bụrụ na onye ọbụla enweghị mmụọ nke Kraịst, onye ahụ abụghị nke ya. Ị nwere mmụọ nke Kraịst, ezi enyi m? Ọ bụrụ na ị nwere mmụọ nke Kraịst, ndụ nke Kraịst ga-apụta ihe n'ime gị. Ọ bụrụ na ị nwere mmụọ nke Kraịst, echiche uche Kraịst ga-abụ echiche uche gị. Ọ bụrụ na ị nwere mmụọ nke Kraịst, akparamagwa Kraịst ga-abụ akparamagwa gị.
nke a abụghị ije ọgbakọ nzukọ, nke a abụghị ịbụ onye mere baptizim, nke a abụghị iri oriri nsọ n'ụlọ ụka, nke a abụghị inweta otu ọkwa ma ọ bụ nke ọzọ n'otu ụlọ ụka ma ọ bụ ụlọ ụka nke ọzọ. Akwụkwọ nsọ na-eme ka ị mara taa n'akwụkwọ ndị Rom isi 8 ahịrị nke 9, ọ bụrụ na onye ọbụla enweghị mmụọ nke Kraịst, onye ahụ abụghị nke ya. Ezi enyi m, ị nwere mmụọ nke Kraịst. Mgbe a ga-eme ka ọkpara Chineke pụta ìhè na mbara eluigwe, onye ọbụla nke na-enweghị mmụọ nke Kraịst apụghị izute ya. Ị nwere mmụọ nke Kraịst. Ezi enyi m, ọ bụrụ na ọsịsa gị nye ajụjụ a abụghị ihe ọ bụla ọzọ karịa enwere m ya, nke a bụ ohere ọma dị mkpa nye gị. Nke a bụ ohere nke dị oke ọnụ ahịa nke ukwuu nye gị ịnata mmụọ a ọbụna dị ugbu a. Dịka ị na-atụgharị uche n'okwu ndị a, dịka ị na-etinye ya n'ọlụ, ka nna m gbaa gị ume ka onye nwe m gọzie unu n'aha Jizọs. Amen. Ka udo Chineke dịrị gị onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na onye nwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Dịka anyị ghọtara na nkụzi ihe nke ụbọchị taa, na ndị Galatia chefuru ọsịsọ amara dị ukwuu nke dị na ozi ọma Kraịst nke ha nabatara, wee gbaba n'usoro nke iwu. Otu a ka ọ na-adịrị n'ebe ọtụtụ n'ime anyị nọ. Nke bụ eziokwu bụ na a na-amalite njem Kraịst site n'ike nke amara mmụọ Chineke, na-echekwa ya sitekwa n'ike nke amara nke mmụọ Chineke. Ma ihe ndị a niile a na-ekwu gbasara sọ naanị onye nabatara Kraịst dịka onye nwe ya na onye nzọpụta ya. Ya mere, ọ bụrụ na ị meboghị nke a, ọ bụrụkwa na ị chọrọ ime nke ugbu a, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụ na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnyere anyị na agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.